Govano Anambra State Ọkammụta Chukwuma Soludo kwuru n'oge a bụ oge dị oke mkpa ka ndị otu Kristi jikọta aka ọnụ ma chekwaa okwukwe ha n'agbanyeghị ọtụtụ ihe dịgasị iche iche anyị na-afụ. Ọkammụta Soludo kwupụtara nke a ụbọchị ụka n'ụka akara iji wee chịkọba ụkwụ nke abụọ ọgbakọ sinod agba nke 6 nke ụka Anglican na Dayọsiisi Agwala. Emere nke a na St. James Church na Nka, kansụl ime obodo Orumba North. N'ebe ọ na-elotere ndị niile bịara ụka nakwa ndị otu Kraịst na ndị omekome a na ha achọzi ka ha waba n'ụlọ ụka mebe ha chọ ka ha nọ tisaa ụka tisaa ihe niile kpamkpam na Anambra steeti. Ọ gwara ndị otu Kraịst ka anyị ghara ikwekwanụ bụ nke ga-eme ka ha nubaa anyị na ịzọgheli ụkwụ nakwa ikpere alụsị. Daniel Ezigwe nọ ebe a ma weta ozi a ka anyị sonyelie. Gọvanọ Soludo bụ onye kọwara na ọchịchị ya bụ nke na-aga n'ihu ịhụ na a chụrụ ndị omekome ndị na-akpa mkpa na steeti a ụkwụ eru ana, ebe ọ kọwakwara na ọ bụ ọrụ dịrị onye ọbụla iji wee hụ na Anambra steeti dị n'udo site na ịgba ama megide ndị ọbụla na-enye nsogbu n'okirikiri ha. N'okwu ya ka Anglican Bishop nke Dayọsiisi Agwala Right Reverend Samuel Ezofo ka ọ na-etere ya bụ gọvanọ na ndị Anambra bụ ndị na-enegara ya anya ịrụ ọrụ pụrụ iche, ma gwakwa ya na ndị ụka ga-aga n'ihu idonyere ya ukwu iji wee hụ na ọchịchị ya bụ nke gara n'ihu ọfụma. N'okwuchukwu ya nke gbadoro mkpa n'isi okwu ya bụ ọnọdụ ka Anglican Bishop nke Dayọsiisi Enugu North Right Reverend Sustenance Eze nọrọ wee kọwaa na ọchịchị bụ amụma nke si n'aka Chineke, ebe ọ nọ were kọwaa na ọchịchị dịka o si wee dị na Naịjirịa bụ nke na-agba ndị mmadụ anya mmiri, ebe ọ kọwara na ọnọdụ ndozi nke ala Naịjirịa bụ nke na-ada n'ike n'ike. N'okwu ha ka ụfọdụ ndị bịara ya bụ sinod Sir John Onyakpa nakwa Dame Jane Onyekwelu nọrọ wee kọwaa na ọchịchị bụ atụmatụ nke na-egosi na mmadụ nwere uru ọ bara ma nwerekwa ihe na-enegara ya anya na ebe ọbụla ọ nọ, ebe ọ nọ wee kọwaa na onye ọbụla nọ n'ọchịchị ga-abụ onye nwee mmụọ Chineke ma na-atụ egwu Chineke. Gọvanọ Soludo bụ onye na nwunye ya Oriakụ Nonye Soludo so wee bịa ya bụ mmemme site na St. James Anglican Church na Nka, okpukperechi kansụl Orumba North. Abụ m Daniel Ezigwe.